mmadụ nke na-emeghị Jizọs sụọ ya sụrụ ya. Amara bụ ha ịmama bụ ihe mfu, mmadụ nke na-emeghị Jizọs sụọ ya sụrụ ya. Amara bụ ha ịmama bụ ihe mfu, mmadụ nke na-emeghị Jizọs sụọ ya sụrụ ya. Ewo amara bụ ha ịmama bụ ihe mfu, mmadụ nke na-emeghị Jizọs sụọ ya sụrụ ya. Ewo amara bụ ha ịmama bụ ihe mfu, mmadụ nke na-emeghị Jizọs sụọ ya sụrụ ya. Okorobịa business tycoon, ịchụtụ achụtụ, ịgbatụ agbatụ, ebe na-achụ akụnụba nke ụwa, ebe n'ime gị Jizọs ụba akwọla gị. Amarabịa nke na-achụ ego nke ụwa, otu ụka na-abụ bed asatọ, izu ụka atọ bed iri, ebe n'ime gị Jizọs ụba akwọla gị. Chai. Gịnị ka ị na-akpa nganga n'elu ụwa ka gasị n'onwe ihe pụtara n'ezie? Ewezuga Jehova gịnị ka bụ ebe n'ime gị Jizọs ụba akwọla gị. Ewo amara bụ ha ịmama bụ ihe mfu, mmadụ nke na-enweghị Jizọs sụọ ya sụrụ ya. Amara bụ ha ịmama bụ ihe mfu, mmadụ nke na-enweghị Jizọs sụọ ya sụrụ ya. Amara bụ ha ụgha ụgha, mmadụ nke na-enweghị Jizọs sụọ ya sụrụ ya. Ananias egbuwo onwe ya ya na nwunye ya lee, ịma ha harụ ha megide mmụọ nsọ, ebe ha emeghị Jizọs sụọ ya sụrụ ya. Ụgha nta niile mmehie, ụgha ụgha mmehie, ụgha nta niile mmehie, ụgha ụgha mmehie. O jee chọọchị ekpokwu ụgha mmehie, ụgha ụgha mmehie. O ji ụgha azụ ahịa mmehie, ụgha ụgha mmehie. Onye na-atụ asị ga-alọkwala m, onye na-ekwu eziokwu ga-eketa alaeze. Ịma Jehova m ụwa n'uju ya, elu ụwa mmadụ bi na ndị bi n'ime ya. Ihe nzuzo niile Jehova mazụrụ, otu aka na-eru mba n'ahụ ụzọ n'ezie. Anya n'elu ụwa na-ele gị lee, ụkwụ na-aga nwam nwam n'ezie. Sim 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 sim, ụgha ụgha mmehie. Onye asịrị banku kwadịghị ma, ụgha ụgha mmehie. Ụgha nta niile mmehie, ụgha ụgha mmehie. Onye mmehie biko chegharịa na Jehova nwere ọnwụ n'igile. O zitere ọkpara ya bụ Jizọs ka onye ọbụla nke kwere kebe ndụ ebighị ebi. Onye na-aṅụ ụgha mere ụgwọ, onye na-ekwu eziokwu mekwara ụgwọ. Ụgha nta niile ga-aba n'alaeze, onye meghị Jizọs ụba akwọla gị. Ebe mere Jehova n'elu ụwa,
ebe mụ mere Jizọs nke mụ kama ụgha nta niile o jee chọọchị ekwu okwu ha nwanne m asị m gị wepụ aka na njọ asịrị niile